Ndị Igbo nze m ọzọ ekele m n'ụbọchị nke tata biko na ama m na otegonu fudebere iru m na nwoke yara obere arụ sị ka m pụtakwa n'ụbọchị nke taa n'otekwa na ka m nwetara unu ozi. O nwere ozi nwa be Pericoma si ka o kwuo maka ihe mmụọ nọ n'ọfịa na-agwụ ya maka ihe na-ahịa n'obodo Naijiria bụrụ maka nwanne anyị nwoke bụ Mohbad, obere nwa nke nwere anwụ aka na-achọ ihe gbulie. O wesị ka ọ tụpụ onye bụ okwu na mmụọ nọ n'ọhịa si ya na ihe gbu Mohbad na nekwana ihe ya amụta n'ọnwụ Mohbad. O wee kwucha anya bụ ihe dịchi mgbe dị m mmụọ na ntị nwesị ka m nwetara ụmụ Igbo in the form of welcome back video anyị. Biko onye ọbụla na ha afụ m na kemgbe na furu unu fudebele m adị busy and na nwoke yara obere arụ na mgbagharị kali. So most times all those things put on mmadụ na-arụ mana ụdị anyị anachetakwa azụ ọzọ. Biko nyere anyị aka na vidiyo kwa unu n'ihe nwa be Pericoma kwu maka the death of Mohbad. Anyị na-anacheta azụ. Isiagu na-eme mụrụ nkwezu onu ndị baya ụmụ afọ Pericoma nwata to nna ngada nne ya gere m ntị nọ na-eme oke ekwekọ obere anga ntị ndị mmadụ ajụ ya na-akụ magini ka ekwekwa akụrụ maka na ọ na-eme ekwekọcha ma agba ụcha anụ tụrụ ndị baya ka nkọrụ na akọ n'akọ ka eji agba ma were ya na-amụta ihe. Igbo mụrụ nze m ọzọ anọ m n'obi m nụrachi ohu a na-anụ ka mgbe akwa na ahịa n'ugwu na ndịda n'obodo Naijiria ya na mpaghara mba Afrịka niile na nnu ndị baya Igbo sịrị n'ube nwanne ya gba n'ọsọ kwa n'ihe ka m ji wee were ọsọ were ije gbara bawa obodo ka mmadụ edosiri egbe nduru ụzụ ọnwụ ike ji atụ n'ama. Igbo ndị baya mgbe m ji ruo ihe hụrụ rie m ọnụ ihe hụrụ wee were ozu nwa okorobịa na-eti egwu awantịrị afropop n'obodo Naijiria a na-akpọ Mohbad ka ozu ya tọwozi n'obodo n'anya mmiri. Akwarịrị egbuo nụ m ndị be anyị nna m gwanụ m na ihe anaghị eme na nkịtị mana onye ajụ anaghị ịhụ ụzọ o ji wu na iji ụwa akọrụ egeruo na aka nna wee jụọ obodo ajụ kedu ka o siri mee nna ajụ ụwa kedu ihe gburu ya. Ndị be anyị ọkwa na ajụ ya njụrụ ka akụkọ asịrị ji wee karịa n'obodo. Ọtụtụ na-ekwu na onye otu na-eti egwu awantịrọ a na-akpọ Naira Marley na ndị otu gburu ya n'eziokwu. Ọtụtụ na-ekwu n'ezie na ego biri ndị ụlọ ọgwụ ebe ahụ ọ nọrọ nwụ ha gbawuo ya n'ọgwụ. Ọtụtụ na-ekwu n'ezie na ya wu Mohbad na ọ na-aṅụ ọgwụ ike oyibo kpọrọ drọg n'ọkwa drọg addiction ihe gburu ya. Ọtụtụ mmadụ na-ekwu n'ezie na otu ọjọọ ha wu ndị celebrity na-eti egwu awantịrọ na-aba ka egwu ha wee wie ka ha wee wie na ọya wụ otu ihe wejeghe na oge ya ezuone na enye nne aka nna wee cheta okwu nna m gwara m na enweghị ụbọchị dike nwụrụ n'obodo ajije eboghị ya ihe. N'eziokwu ndị be anyị ebe n'ebe gburunu nna m gwara m na ebe a na-egbu ebune n'ihu anaghị adị mkpi mma. Ọ na-akọrọ m n'ezie na ọnwụ dị iwe na ọnwụ dị njọ na ọnwụ warịrị mana arịrị a na-akwara ọnwụ n'elu ụwa ahụhụ na ịbịara ụwa anyị ha na-ana kama n'ezie na ọnwụ erughị eru n'ọkwa na-echeta ebebe nyere onye ahụrụ n'anya. Ndị be anyị ọkwa na ọnwụ erughị eru agburu Mohbad ka o ji dị ụmụ okorobịa ka ọ sị bụrụ ọgụ jewe ebe mmụọ achịsite egbe na mma na-aba mba. Imirikiti imi ụmụ mmadụ ju na iro na-eme ngagharị iwe oyibo kpọrọ protest a na-eti justice for Mohbad n'ezie si jee chọọ ihe gburu Mohbad n'obodo na ọnwụ ya atọghị nkịtị na ọnwụ ya edo ha anya na enwere ebe mmiri si ibe a n'opi ụgbọgụrụ na enwere ihe mere ebe dị ibe nwee. N'eziokwu Igbo mụrụ nze m ọzọ ọkwara ya wu nnukwu ọgbaghara nwere ike imebi ihe n'obodo na-eme n'obodo maka ọnwụ Mohbad ka eji wee bụ ozu ya nwa okorobịa n'Igbo n'obodo
buru ihe wee jebe nyocha oyibo kpọrọ autopsy ka a chọpụta ihe gburu ihe maka na nna m gwara m na bekee wa gbara nke onwe ha na Ndi Igbo mụrụ nze m ọzọ obodo niile gochazie ntị na-eche ka ekwekwuo ka ma gbaa ka a mara ka iyi si wee rie ọba. N'eziokwu eziokwu ndebe anyị ọkwa nna ya ka nọ wee nekọta anya fee n'isi ncheta okwu nna m gwara m na achọwa ha anaghị akọ na akpa dibịa na dibịa na-atụpụ a na-ahụ mmụọ m wee chepụta ụgbọ afa nwụsa n'ala jụọ ndị mbụ na ndị egede ajụjụ maka na enwe ka nnụnụ ya esi fefee n'elu ndị nọ na aghara ihe okpuru ahụ ya. Ọkwa n'ihe ka nna m ji wee gwa m na ihe mere na ọchịchị anaghị ahụ ahụ ọpụta ihe obodo ahụ zuo ya anya. Ndị be anyị ọkwa n'ụgbọ afọ a ka ndị mbụ na ndị egede nọ wee kọwara m akụkọ ha sị m n'eziokwu eziokwu na achọghị anya anụ na ntị anụ na a na-ejebe n'isi anụ ha na-agwa m na mma ejiri gbuo ọchụ na aka onye ụzụ dị ya na ọ na-eme achọba mma ekwu agbawa ama ihe eriri. N'eziokwu eziokwu na obodo ha jikere ndị ụlọ ọgwụ ebe ahụ Mohbad nọ wee nwụ ọgwụ ikpeazụ ha gbara ya o ji wee kubie ume na ndị agosi obodo ya wa ọgwụ ka o doo anya ihe ha gbara ya. Ndị nna nna anyị ha na-agwa m n'eziokwu eziokwu na si jidekwana onye gbara ya wa ọgwụ ka a jụọ ya nnukwute ajụjụ maka na nke bụ eziokwu na ọ dị ya n'ime na uche bụ akpa onye ọ na-anyara nke ya na ọzi ajụcha ya ajụjụ obodo amara ma egobiri egobi ka o mere ya bụ ihe n'anya ọma. Na Ndi Igbo mụrụ nze m ọzọ na ya ka ndị nna nna anyị nọ na-agwa m n'ezie na nwaara asụghị nsụsụ na ọ ya agba ama mba mana mmara amara na anaghị ewe ọnụ were akpụtụrụ aha. N'eziokwu eziokwu na onye ọnwa mmadụ nọ ya na-egbu ya mana ngụcha ntị ka ha mee ka o doo m anya na ya wụ Mohbad na o jikwa n'okwu ya na-abụ wee jee ya n'uwu na ọgwụ nabazi ya naba n'ozu n'ihi ya na eropuo ntị na ya ajụ ndị nna dị n'ezie na ha nwụ ndị ụlọ ọgwụ hapụta ka ha kọbakenere obodo ka o siri mee na ọha ma nke bụ eziokwu. akwa dị m ndebe anyị Igbo mụrụ nze m ọzọ gụcha anụ ntị unu. Nna m gwara m n'ezie na onye a na-eko nsọ n'obodo ya ejikwa ọnụ ya na-azara ọkwa n'ihe ka m ji wee kpọwa Mohbad oku na ọgbọ ndị mmụọ na-ajụ ya n'ezie ma enwere ihe o nwere egwu ụwa gbasara ọnwụ ya na ya ka ọ nọ wee kọrọ m akụkọ ọ sị m na ngwa ụwa ha hapụkene ya aka ka ya zuo ike na be ndị mmụọ. N'eziokwu eziokwu na mgbe ya dị ndụ na-akwa arịrị na ụwa enyeghị ya aka na ụwa agbaghị ya mkpu na ụwa ezighị ihe ịfụnanya o ruzie ka ya nwụrụ anwụ ụmụ ụwa mara onye ọnwụ. Ọ na-agwa m n'eziokwu eziokwu na onye ọbụla chọrọ imere mmadụ ihe ọma n'ụwa ya ma eri ya na ndụ na ọwụhụ n'ozu na ya nọ n'ute ọya na ya wụ na ọgwụ kwagharịrị wee ya ụwa ha bịa gbatara ya ọsọ enyemaka na ya achọghị ịnwụ. N'eziokwu eziokwu na egwu ọnwụ na-atụ ya mana enweghị gbatara ya ọsọ enyemaka na o ruzie ka ya nwụrụ anwụ ụwa tiwe justice for Mohbad. ebe n'ebe gwuru ọdịka dibịa okorobịa George agba afa. N'eziokwu eziokwu Igbo mụrụ nze m ọzọ ọkwa n'okwu anya mmiri a Mohbad kwuru ka m ji wee bekata arịrị ngwawa ya n'ezie ya gbaghara ụwa. N'eziokwu eziokwu na ụwa amaghị eme ọ na-agwa m n'ezie na nje ezi ụwa ozi ọma. N'eziokwu eziokwu na onye nwere nwanne ya nyere nwanne ya aka na ndụ na ọhụ ụbọchị nwanne gị nwụrụ iziwi ya ịfụnanya n'ozu gowe ihe ya eji wee kwa ya nwanne gị bịaburu ọnụ wee na mmụọ. N'eziokwu eziokwu ọkwara okwu ya Mohbad kwuchara ka anya mmiri ji wee ju m anya mbụrụ oke ekwe m na-agwa Igbo niile na ọnụrụbe nwanne ya gbakwana n'ọsọ na oyibo si na efrendi nnidi ise efrendi ndidi. N'eziokwu eziokwu ndebe anyị onye nwere nwanne ya nyere nwanne ya aka na ndụ ya nwụna n'ọnwụ. akwa riri egbo n'ọnụ m Igbo mụrụ nze m ọzọ gụcha anụ ntị unu. Nna m gwara m na enwe ka mmadụ esi bekarịa akwa onye nwụrụ n'obodo ọ dịzie ka ọ ya gburu ọkwa n'ihe ka m ji na-agwa Igbo ndebe anyị na anyị ma na-akịrị n'ọhịa mmụọ ka m mara ma onwe ihe ndị mbụ na ndị egede nwere ikwu ka m nwere oke ekwe bịa bụ obodo. Na-agwa dịka dibịa okorobịa George agba afa na mgbede egbere ewegwo guduru m ka eje na-adịrị Igbo niile mma biko ka isi na-enecha vidiyo anyị kabarụ subscribe ụlọ anyị na channel like akwụkwọ na regbe ile notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla anyị post vidiyo ọfụ nke kachaji mkpa wee bụrụ biko ịgbanwenye na biko na aka share vidiyo anyị share cha drop a comment gị na comment section na ya na chata azụ mgbe ọzọ ka anyị nwee mgbe ọzọ ụmụ Igbo.